Ndewonu umunnem. Afambu Chinaze representing Adamazi TV. Ainokwa in the heart of Kokam City, live at the ATUEGWUFEST Kokam Festival. Oh yeah, with the first ever cultural themed party of its kind happening in Kokam City. It is a very beautiful way to celebrate the independence and to further promote the culture of the Igbo people. Indeed, Igbo Amaka. So yes, stick with us as we move you through this wonderful event and the culture and the heritage of the Igbo people. You know why I say it's a vibe man. When you vibe with the vibe man, sing. When the vibe with the vibe man, sing. When you vibe with the vibe man, sing. I know people having on the phone, calling me tonight. I don't want to make you go. Hey, I want to feel like. I want to say, normally. Say, really, I did my only the shaking your music for what I did drink. Family, say, Adamazi, I said tonight, run up for being normally. Hey, injure me. I said, life and direct. Come, are you ready for this one? Hey, say one time DJ, Adamazi TV. Alright, because, you know what I say, we're launching. We have chairs, please sit.
Okay, I can adjunde madu ajuju, and I am here with a very important person in this event. So sir, because na ihe mere iji bịa ebe a taa. My name is Comrade Umadi Emmanuel Chiedozie. I am the president of Co-Camp Welfare Association and also the vice president of Enugu Urban 1 community. The vice president, yeah. Okay, thank you very much. It's such an honor to have you here. Because why you here, Jim? Where be Okay, Yenji we no leba atabo. Na bia ka witness here the culture of Igbo. Makina panye for that now. Everything I need display about today, but the culture of Igbo. Wrestling can achieve the second time now. I'll spend up to 15 to 20 or 30 minutes here. Wrestling can achieve Igbo. You know, when you talk about the culture of Igbo, it is not a bad thing to preserve our culture. Ejirimalundi Igbo. Ana agbamba iji gosi ikorobịa iji wee hapụta warriors na-echekwaba obodo maka na asị na ikorobịa lijuru afọ ọgba ịbụọ ọ ikorobịa ka emebere ya ebele oge ha baa na mgba na-igosi ike gị ike Chukwu nyere gị. And that is what we are doing, to preserve our culture and also to teach our young ones what our culture is, the heritage of how rich our culture is. Thank you very much, sir. So please, one last question before you go. What, in your view, is the best way to preserve this culture? Do you think events like this should keep happening, or should it be just a once in a while something to be able to preserve our culture? One of the good things that happens to Igbo people is that the religion did not trash our culture, because we have a very rich culture. Rather, they promoted good cultures. The only thing or the only traditions that I know some parts of the country they try to eliminate it is clean of twin and all that. But cultures that are rich, Iwaji is one of our culture. Ibanku is one of our culture. Mba is one of our culture. And the other things that name Ichi Igwe n'obodo, onye isi obodo, Ichi ndị ọzọ, Ichi nze, n'ihe ndị ọzọ niile. It is something anyị ga na-akụziri ụmụazị anyị. Ọkachasị ndị a na-eto eto, inepụga anyị fụ ụmụazị camp juru everywhere, na-witness the event. Na-amụta ọdịnala Igbo. Ka mmadụ ghara ịhapụ omenala jemewe omenelu. Anyị ga-akụzi ya, a time like this dị mma na anyị ga na-akụziri ha ya. Time to time, ọ bụchalazi ya na-akụzi na school. O kwesịrị na anyị ga na-eme the event ya, ewere ya na-egosipụta how rich our culture is. Maka ụfọdụ mezi asị na ndị ala ekwerezi anyị malụ ndị bụ ndị mekanik. Ụfọdụ mezi fụ culture of Igbo land ọ dịka idobe oke ite, ije na nke dibịa gwọọ ọgwụ ka igbuo mmadụ. That is not the culture of Igbo. The culture of Igbo is very rich that even the whites embraced it when they came. The church agwala anyị kwụsị ịnụ nwaanyị, anyị na-anụ nwaanyị na-atụ ịta, atụcha ịta, agba nkwụ nwaanyị, eme ego nwaanyị. Chọọchị asịla anyị kwụsị iri ji. Ji bụ ihe kachasị ka a na-akpa ya the king of the crops bụ ji, yam, very rich and nutrient. Onye ma ọ ga-abụ oluo mgbe ji otu anụnwa ebunye ji ekene Chukwu kpee ekpere maka ji o nyere anyị n'arọ ahụ. So nke anyị na-egosipụtakwa na abụ ihe anyị na-egosipụta iji gboo ụmụ Igbo gwa ndị Bible Co-Camp na culture ya maka. Thank you so much. We're so grateful to have you. Because before we go, just one quick question. Can he gwa ndi Adamazi TV to help us, to support us, to encourage us? What do you have for us? Adama TV is a project that personally I love so much, because I watch Gomha on YouTube and every other, they are doing wonderfully well. And you know, without communication, without communication, the world is made of communication, because communication is as old as man. Okay, so if Adama TV na-egosipụta anyị dị ya, ọ ga na-enyere anyị aka gbasa mba niile dị n'ụwa
ma ndị ọcha afụgwo ka isi eme ndị na-ebede anya afụgwo ka isi eme daalụ nlinu na anwaka isi n'ike. Undertaker vibe. I feel him on stage. He goes, observer, Rey Mysterio, Undertaker. Maybe I want to back a happy years ago. I'm not going to I cannot quite, and with me is the most important person in this event here today. So, because Igagwai Afagi, and tell us your motivation for organizing this event. Okay, so the by found weekend na ikumelo, and album one for it to get so I got one I just see email the fab na all the can every time on na come maka ife megondi ba indi fegu megondi ba ma when the maka the resilient spirit of the Igbo person. You want to go? In a year and the camp in fact, the year leading to changing of our labor laws, coal miners, increment in their salary. So I was say instead of it just an honor cocoa, more than an element, guy take up something get with Toby annually. Gain a talent we got in our camp, Kafu to find. So I'm an Iwagasi, Undio Onulu, no na entertainment na Igbo. I'm already Aguero Banks asikwa no ogbe etu apụta amala afa ha. Udi fino kwasikwa etu amala afa ha. Kama ma afutokwa udi dikwa etu na camp. Yotago mana mgba o, mana hip hop, Igbo hip hop, mana traditional performances. Here be a hope na through this event achunwela aka I continue kwa every year. And what why enough support within the Igbo na afu ihe na here me. I continue every year. Ka anyị na-ebupute talents I want na grassroots. Can they buy now? Fair. Onye choose support or why amalete isu ebido name. I got to go. Onye have one motivation and I allow for time. We are grateful that that it's turning out very fine. And actually, I can see that first of all, I'm very happy. Adamazi TV no did too much. No did too much. I want to hear the kid fall in love. I fall go me in love. You got to go. Adamazi TV contact like you might go bully the whole thing. Nisi. Instead of asking I'm not India no since here. I'm gonna be a billion office soon. Then actually make an the money points. Can I in the Indomie? Can I kill Ishi Imperial? Can I the 360 vibes videos? Can I Amber energy drink? You want to be the sponsors of the event?
Fasi n'ụzọ ha ọmago ihe abịa like as though not too sudden, but onye ọbụla ma ikikere tiekwa n'aka n'ihe a na-eme. Even money point ịmago Airtel 2 ọ dịka onye ịkpọ na phone ọ dịka ife ndị gbara anụfụ ọkụ n'obi onye ọbụla mapụtasịasị ka enyela aka ka support eto esi emenwu ịghọtago. Akenekwa ndị Co-op Association ịma na ihe ime ogbe etu a ihe organize ndị ime ogbe ọ dị egwu. So etu eme nnọọ amanejigide nnọọ mee ife niile n'udo ọ ya bụ we are so grateful for them. And ekpere anyị na-ekpe bụ onye ọbụla fụ vidiyo anụnwa ifeọma dị na COCAM, ifeọma dịgasị n'ime ogbe anyị gasị na kama anyị ga-anọlụ nọfesi anọfesi na-akọtọ ka anyị batakwanụ n'ime ogbe bata n'ime vileji rọpụtasị ezigbo ife dịsị n'ime ụlọ bupụtie ka ndị ilo na-afụ ka ndị ilo ọnya bụ ya bụ n'obi wee bido ihe a. Biko ọnya bụ ATUEGWUFEST festival, the fearless generation. That generation egwu adịrọzi n'ime ha ihe adị n'ime ha ka ha bupụta ịkụwa afụ. I never with another important person because go and yafagi. Afambo Honorable Hilary Onyedikachukwu Onigbo. I'm the sitting councillor of Obuete East Ward 5. I'm happy because as in here na tokali oto na community. But I need something like this. Like I celebrate Oktoberfest. Mbakbo maka this event. I'm very happy. Understand? Here men jisia na nga no leba. Aboyo na abo at least kama kwande bia na nka anyi. Fukwa no nwanne m kwa like hotel is fukwa crowd do kwa. Ewo fu mmiri bia zo crowd ngu gari fu eba gari kare ndi nke na eba. But obele mmiri ayi obia mewe be melu. Oji do kwa better trees. Even kita kwa people can turn kwa up na bia kwa. Oya abia men jisia na iwu na nga no leba. Forget other engagement engage to this evening. Sini iwu na nga no leba. Afambo Nebo Chukwuebuka Stanley. Nalo with Indomie instant noodle. And here mention all at this event today in a co-camp ATUEGWU Festival because Indomie now represent is a brand that wants to look after the welfare of our customers. In fact, we don't even see them as customers, we see them as family. Do you understand? So we are promoting Igbo culture. That is the main reason why we are here. Okay. So briefly, when you go here ATUEGWU mean to Giwa as an Igbo person? Okay, ATUEGWU, the word itself, ATUEGWU means fearless, someone that does not have fear in him. So ATUEGWU for me means it does not really, it goes beyond the world and the definition of the world. ATUEGWU goes a long way to show us that when you're fearless, when you're meeting challenges, for example, what we are facing in Nigeria, if you face it having ATUEGWU in your heart, I think you're going to do more than you expect you will do. That is it for me. So an average Igbo person is supposed to be fearless. That's what you're trying to tell us. Exactly. In times of tribulations, in times of hardship, in fact, when what you're expecting is not coming back to you, you should be fearless. That alone is going to give you the confidence and the morale to push on, which is everything you need. Just be moving ahead, no matter what. Thank you. One, before we let you go, because when anything Igwa Adamazi TV, as we are an organization that is taking the pain to bring Africans to their roots. So, or anything you make Igwa. Well, I commend Adamazi TV at least to be here. It shows you people also have love for Igbo culture and Africa as a whole. So I commend you people. And my shout out to you people is that Kunu shijide kita, kunu jishie ike. Do you understand? What you people are doing here is good. Let's keep it up. The way my brand also, what we are doing here is also good. We are keeping it up also. People should also keep it up. Let's promote Igbo culture. Let's promote Africa together. And we believe that our tomorrow is going to be better. Yes. Thank you so much. Igbo Amaka. Dal. Igbo Amaka. Thank you. Abunu nanya ba unu ga-afu gift. Onye ga-emeri, onye ga-egosi na o meriri nri ọfụma, onye ahịrị ya yelo oye. Ọ ga-ana with this
Indomie on Ihu Ayaba. Now the rule of the game. Tap your board. Ofu Adananani. Abuli Chali Jakalia, no problem. Ichali Jagini area, no problem. But Ofu Managini Adananani. If you manya, in a much of farmer for Nimia, in which I don't know you now. So, Abola Ponya goes on Liche with the problem. Because somebody waking up on the hack or cocoa or now wishinani. So, I know about results. I got Banana Nani, Ponya Wufulugia, automatically the person had to go disqualified. Now, open I match a game at the next game I gym with dancing competition. Only game in a can give Bukoli no me. Education the family and all my book. Please, apart from that, bigger than a competition now. I will be open Indomie only open Agani. But please, we are only allowed to share food to Ndi Tukuna canopy. Open in all on a canopy people, Chateau Cheban on a canopy. It is free of charge. But to be Chabuni and Megani in a big Luna canopy. MC. Bukonu, Nana Zoo, something. Stay! Why you hey, Ofata banana. Nagano, see. Up the music. Ofata banana. Where be out? Go back. Let's tell Azu. Nana Azu. We never see another now. Banana. Oh, you could go man. Okay. Ofata banana. Oga, calm down. Why you come? Hey, the biggie, I forget, affiliate. Here, book a carton in Indomia. Hello, children, calm down. No grief for anybody. No grief for anybody. Hey, Biggie, what's up? Hey, wahala. Ah! Hey, what the banana? Oh, banana, hey, Nagogwa. Hey, Madaka. Madame Bukono, we are Magindom. Compensation. Look at the this in the moon. Hey, Biggie, what the calm down. Hey, He's the winner. Calm down. Oh, what's happening before you? Okay. He's the winner. We want to argue about the result. All our time. Biggie is trying. Because I got because make sure to go let's see. I told him five who got egu. Everybody first, I get put your cat off in the moon. Cat is Swagger. You like it go like here.
wee kpọọ the result nwoke si wee dị ndị ebe maka ihe niile na-eme anyị na-eme ọdọ open anyị na-eme ihe nke ọ dị very open coach. Ladies and gentlemen, Adam Kambu George, Abraham Wuchileke, Article and Advocate. Kali Chaleha, and Nebama. Orientka, Osabo, Lunke, without Odarama. But go now, second to the last person in the room, but now, later blade in it, and any blade in it. I am the best, now the first. Thank you. Appreciation is free. All right. 5 dancers are needed. Hello. Before I count 10, I need another 5 who make sound available. I am sure. Little camp, all you put on there. Apa wendi nasi ni ndo ni aboloni. Abu na fugo na wendi na eli wuya. Wendi li katari ona dana ni na dapo hanono. Bare jogu. Okay. Kadi we ga wendi ndo. Ndi umunnem I cannot kweba. So with this handsome young Okorobia. Oh my God. Because why have again nihe mere iji wee bịa this event. Okay, after Mazi ono favor mesoma. Ihe menji bịa mmemme a na-eme n'ụbọchị tata bụ maka esom na ndị mparama ndị na-eme decoration n'ọnụ oyibo. So anyị nwabụ ndị meru decoration na-adị ebe a. So in your own opinion, ichoka Atuegwu dị na-aga n'iru? Yes, Atuegwu kwesịrị dị na-aga n'iru because today I have my free now money points and this is sweet. This is actually sweet and many free things. Even my SIM card, they give me free SIM card and many things, many fun things are here. So this is to encourage youth and many talents are being displayed here. So I think these things should continue. I'm in support of it. It should continue. Before I kweki gawa, anything you wake igwa ndi Adamazi TV? Well, I love Adamazi TV. That's the best TV for now. No, that's the best, the very best. I love you all. I love Adamazi TV. Thank you. Thank you. Okay, afọ mbụ Maazị Ifeanyi Chukwu, abụ m onye Igbo, abụ m onye ọrụ ndị Money Point. Ihe mere anyị ji bịa ebe a bụ ka anyị kwado mmemme a na-eme na Co-Camp Enugu steeti maka na ihe ọbụla ndị Igbo na-eme na-adị ndị Money Point mma. Anyị na-akwado azụmahịa n'ebe ọ dị iche banyere ma na POS anyị ma imepere ndị mmadụ akaụntụ faja azụ afịa. Ị na-anya na gburugburu ebe anyị bigasị ị ga-afụ na Money Point bụ igwe eji azụ ahịa, eji anata ego, na-ese ndịkwa ego, na-ezigakwa ego. So onye mere anyị ji bịa ka anyị kwado mmemme a maka na gburugburu Co-Camp bụ ebe afịa na-azụ, ebe a na-azụ afịa moto pass. So onye mere anyị ji sị ka anyị bịa ka anyị kwado ihe a na-eme na Co-Camp. Daalụ. Aha m bụ Nwaada Blessing. Ọga m ekwuchego ihe niile anyị kwesịrị ikwu. Thank you. Ọzọ dịkwa ka ibi ya, Money Point bụ ụlọ ọba ego na-aga ọsịsọ. Ọrụ anyị abụghị ọrụ a na-egbu oge. Ihe niile anyị na-eziga bụ ezie ya kịta nweta ya kịta. Anọ kacha mma ma mmadụ mepee Money Point account were BVN gị na NIN gị na NEPA bill maọbụ voters card ma driver's license emepere gị akaụntụ ga-anata ego ọbụla iji azụ afịa. Enwere level 1, nwee level 2, nwee level 3. These levels, iruo level 3, emepere gị akaụntụ ọ ga-abụ ọsọkwa gị na-azụ afịa millions na billions. Ị ga na-anata ego, nwee ga-akụchi akaụntụ gị. And ị were Money Point ATM card wee mee withdrawal ego na Money Point POS, ọ na-aga sịlịlị welele ka ofu ọgbọnọ.
na semo ịghọtago agaghị asị gị edebitukwe gị emekwe nka emere nke ọzọ. Ndị Igbo kwesịrị ime embrace money point maka na ụlọ ọba ego eji aga mi nwere aka na money point ka m kwuo nke bụ eziokwu ihe kanarị gị imepe aka na money point efu ụtọ dị na iju ụlọ akụ wee mee business. Daalụ. Fambu Chekubechukwu, Mystic Events. I'm the one that decorated this event. Yeah. Okay. So, I'm very happy. Okay, Igbo culture kwesịrị ka ewepụta ya na mba niile. As in, otu ekwesị now na Nigeria now. Ndị obodo ndị ọzọ nwechara asụsụ ha. Anyị nwabụ ndị Igbo, anyị kwesịrị ịdị very proud of our language. As in, mgbe ọbụla anyị na-eme ihe gbasara ndị ala Igbo, ma asụsụ ha, ma otu ha si eke ekike, ihe niile banyere ha, o kwesịrị ma nni ha ncha niile o kwesịrị nnọọ ka anyị na-enwe obi aṅụrị mgbe ọbụla anyị na-represent this Igbo culture. Yes. All right, thank you so much. Thank you so much. We're so excited, and this backdrop is so beautiful. Okay, so before we let you go, Biko, or anything you want to go Adamazi TV before you go? Okay, I'm so proud of them. They were not hacking. Thank you so much. Dear mom, I cannot kweba, and I am here with one Fibo. So, because you got one yafage, my hair may be better. Afambonwada Chimamaka. Imere njiwe bata bụ ka mbịa nene ka ndị okorobịa amụọ n'ala Igbo si agba mgba maka na afụbeghị m ya mbụ. So taa bụ mbọsị izizi m ma afụ ya. Ya ka m ji wee bịa ka m bịa nene ya n'anya. Kọrọfe bụ na sọ nke nne na ihe oyoyo ma ndị nke nna akụkọkwa n'akwụkwọ ma ndị nke nnugo n'akụkọ ndị nne ochie anyị na-akọchara anyị. Ya mere nji wee bịa ka m bịa nene ya n'anya mfụkwanụ ka o si adị. Ya mere nji wee bịa. Okay. Afọ mbezu ụmụ okorobịa ndị Igbo. Ihe nji wee bịa ebe a bụ na ihe banyere omenala anyị na-amasị m ịna-ekwu anya na-arị fụ na ezu nke nwoke si ezu. Tata anyị nụrụ na a na-eme co-camp feast, co-camp atụ egwu. Anyị maara na mbụ na co-camp ebe etinyere ihe a na co-camp adịrị agbabọghị maka o kwechiri ka ndị co-camp bụ. Ana m ekene unu ileta anyị wee bịa maka ụdị dị otu a. Na ntụziaka mmasị na ọ bụ na ihe dị otu a na-abịa oge ọbụla na ọ ga-eme ụmụazị anyị amarụ na asụsụ anyị ama ana maka ị na-anya ebe efu na ọtụtụ ndị nọ ebe a onye ọbụla nọ n'ekike ndị Igbo maka Igbo amaka Igbo dị ụsọ. Ọ bụrụ na iwu ike na-asụrụ ụmụazị ka anyị Igbo n'ụlọ ma anụ na-asụrụ ha Igbo na-agwa ihe banyere omenala. Ị na-anya ụlọ afụ na oge agbara mgba anyị agbaghị efe dị ka mgba o siri ife eji wee malụ ana Igbo n'afọ oge agbara egwu omenala be anyị eji malụ anyị o siri ife eji malụ nwa afọ Igbo ọbụla ihe dị otu anwa n'afọ na ụtụtụ egwu anyị na-akpọ ebe a bụ egwu ndị be anyị ka anyị na-akpọ ebe a ọ ga-eso wee nyere anyị aka ma ọ bụrụ na ịmụta nwe n'ụlọ bụrụ ụzọ fụ na nwa gị na nke a bụ asụsụ eji wee malụ anyị na nwa gị na-agbasi mbọ ike fụ na ọ mụtara ya tupu i wee kụzielie nwa mbeke ya ihe m na-ekwu. Thank you very much. So, in your opinion, sir, ịchọ ka atụ egwu dị na-eme afọ niile na-abịa? Enwere onye agbili shuga n'ọnụ ọgbụpụ ife agba n'aka eji ugbo ekilie ọkwa ka onye ọbụla ji wee gbakọ ebe a na-eme ọ na-aga n'anya ya. O mere tata mmalụ nnọọ ọtụtụ ndị na soshal midia bụ TV anyị na-eme ofuma mmalụkwo ndị netwọk niile ifro ka esi enye ndị mmadụ na-akpanye ndị mmadụ nri tata onye mee nke malụ mma enyi ya na eji erijubu afọ amalụ mmanụ ife ọbụla dị mma a na-asịsị ya mere na-aga. So ekpere anyị na-ekpe bụ na co-camp atụegwu feast ga na-aga n'iru n'evri arụ ọbụla ya anyị amago na otowa ọbụla bụ October 1st na anyị ga-anọ ebe a chebili echebili na ihe dị mma si njisi ike na ọmaka ọ magburu onwe ya. Afa m bụ Emmanuel Olika. Anyị bịara event a ịkwado emume co-camp ATUEGWUFEST, and event a bụ event na-achịkọta ụmụ okorobịa ụmụaka ma ndị agadi
ọ na-egosi ka ndị si biru ma wepụta ọtụtụ ihe dị iche iche a na-eme today. So ka ihe nwere ike gwa anyị maka Airtel and the way it has impacted in the Igbo community, I mean in the lives of the Igbo people? Okay, na Airtel anyị kwetara na ịbanye na grassroots. That's imiti ndị nọ ma na rural ma ndị nọ na urban. We don't pick customers. Everybody is our customers. So na Airtel, we try to make sure that we reach everybody across nation, young, old, and we make sure that we provide these services. Access to have a network to make calls, both rural and urban. And then we also, in some other locations, provide services, hospitals, schools, and partner with them to make sure that Hani Biko Ofoma as Nigerians that they are. All right. So, in your own opinion, Ichoka, ATUEGWU Co-Camp Festival on Kona Aganiru, and is this something you want to continue? Yes. Ana m atụ anya inwe Co-Camp ATUEGWUFEST 2.0. It is a must done because nke eme tata all the very all the nukuku. It's good and it's very important. So I'm expecting to see more of this event come up. We'll have larger crowd and bigger, with more strategic plans. Right. Thank you so much. Before I kweki gawa, or anything you make gwa the Adamazi TV. Okay, Adamazi TV. Anamano Makia. I've been seeing it on Instagram, Facebook. So I'm privileged to be interviewed by one of the Adamazi TV staff or personnel, media personnel. So it's a wonderful thing. I'll go back to my social media. Come follow Kwao Nofoma. Yes. Thank you so much. Thank you so much. Family, say, Adamazi, I said tonight.